Ọ bụrụ mmadụ niile bịara n'akụkụ gị ka ị ga-enyere aka. Ụfọdụ ndị mmadụ na-atụ alịlị ma na-ebekwa akwa alịlị n'ọka mgbe ha bidoro nyechalụ mmadụ otu onye maọbụ mmadụ na-abụ aka n'ime ndụ ha, ka ha bidoro wee nwebe nsogbu, ka ha bidoro wee gabigaba okwu na ụka n'ife gbasalụ azụmahịa ha, n'ụlọ ọrụ ha, ife gbasalụ akụnụba ha, ife gbasalụ akamnihu ha, ife gbasalụ nchekwa onwe ha maọbụ nnwere onwe ha. Nọọsụ kamgbe ha mechalụ mmadụ ọgọ enyemaka ka okwu na ụka bidoro wee dakwasịba ha. Azụmahịa ha na-agabu n'ihu a na-azị aga n'ihu, agamnihu ha bịazielu kpọwa ụkwụ na-chighaba azụ. Nke bụ eziokwu bụ na enwere ụzọ ife na-abụ maọbụ ịtọ maọbụ ịnọ kpatalụ na ọbụrụ mmadụ niile bịarụ n'akụkụ gị ka ị ga-enyere aka. Maka ifi gịnị? Enwere ndị ga-abụ ọ bụrụ na inyechalụ ha aka n'elu ụwa anụnwa, ibido nwebe nsogbu. Kedu ife kpatara ọ ga-abụ na enwere ndị ga-abịa inyechalụ ha aka ibido nwebe nsogbu? Anyị ga-enyebalụ ụzọ ife ịnọ maọbụ ise kpatara ya bụ ife ji eme anya. Ma tupu anyị agaba n'ihu, ọ bụrụ na nke a bụ izi na-esonyere anyị si gị nnọọ. Ọ bụrụ na ị na-esonyebụla anyị na mgbe anyị si gị dee medalụ, echefukwara na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne. Ife izizi nke mbụ na-ebute na inyechalụ mmadụ aka ibido nwebe okwu na ụka, nwebe ndaghachi azụ na agamnihu gị maọbụ azụmahịa gị. Ife izizi na-ebute ya bụ maọbụ otu ife n'ime ndị na-ebute ya bụ nke mbụ bụ ndị bịara ụwa ịta afụfụ ife ha metalụ n'ụwa gara aga. Ndị bịara ụwa nke a ịta afụfụ ife ha metalụ n'ụwa gara aga. Ụdị ndị a ka ọ ga-abụ inyechalụ ha aka, ngị nwa na onwe gị ga-anọ ebe ị na-enye elu ha aka, ibido nwebe nsogbu na agamnihu gị. Ọ bụrụ na ị na-azụtaba ife dịka 2,000 n'ụbọchị, ibido zụtaba ife dịka 100. Tupu ị mara ife na-eme izutebe ncha agamnihu gị abụrụ ife bara n'akụkọ, okwu na ụka ezuo gị ahụ. Kedu ife mere ụdị ndị? Ọ bụrụ na ndị sụrụ oyibo, asị gị na ndị a nwere negative energy, asị gị na their aura dị very bad n'ọnụ oyibo, maka na oyibo na-adị ada ụda. Ọ bụrụ na onye a ị na-ekwu okwu bịara ụwa nke a ịta afụfụ, maka na ọtụtụ mgbe ndị ife mmadụ metalụ n'ụwa ya gara aga, ntaramahụhụ ya ka onye ahụ bịara ịta n'ụwa. Ife ọmụmatụ, ọ bụrụ na onye ahụ bụ onye megidolu mmadụ, ka anyị hapụ ije gbajewe okwu n'ife gbasara sọsọ nwaada, ka anyị kwuo onye mmadụ. Ọ bụrụ na onye a bụ onye mepụrụ ndụ mmadụ site n'otu ụzọ maọbụ n'ụzọ ọzọ n'ụwa nke mbụ ọ bịara abịa, na ọ nalụ ndụ mmadụ n'iyi maọbụ na ọ napụrụ mmadụ ife n'ike, onye ahụ ọ napụrụ ife n'ike wee dekpee ya na mmụọ. Dịka anyị si wee malụ n'oge gara aga na ndị gboo kwenyere n'ikpe mmadụ na mmụọ. Mgbe ekpere onye a na mmụọ, onye a wee kachie ntị ije mee zoku a akpọrọ ya na mmụọ, mmụọ wee bịa wee n'anya n'iyi maọbụ mmụọ wee bịa gbuo onye. Ọ pụta ụwa nke a, mmụọ ahụ ka ga na-esogharị ya, mmụọ ahụ ka ga nọ n'ime ndụ ya. Ngwa ngwa inyere ụdị mmadụ a aka, ị ga-ebido inwebe nsogbu n'ime ndụ gị. Maka gịnị? Maka na ife na-eme ya bụ ife si na mmụọ. Ife na-eme ya bụ alịlị ndị o megidoro, ndị ọ napụrụ ife n'ike, ndị ọ nalụ ndụ ha n'iyi, bụ ife na-esogharị ya. Mmụọ sonye, mmụọ na-efi onye ụgwọ ga-eme gịnị? Ga-ejidekwu ngị nwa wee mee gịnị? Wee nabakwuo ngị nwa n'iyi. Onye akpatara tupu ị na-enyelu mmadụ aka, inyocha ka ọ gara ịbụ inyecha nke ọ ga-abụ inyecha esokwuo wee manye gị nwa bụ onye ụdọ. Nke a wee dịrị gaba. Ọzọ dịka nwanne ya bụ ndị mmụọ manyegoro ụdọ. Abịa n'ife gbasara na mmụọ manyelu mmadụ ụdọ, enwere ike osi na ndụ ibiri ebi n'ụwa gara aga, dịka anyị kọwara na nke mbụ. Mara amalụ na enwere ọtụtụ ife ọ ga-abụ ime mmụọ amanye gị ụdọ. Ọhọ sọsọ mgbe n'ụwa gị mbụ, nke ịbụọ mmụọ ịmanye gị ụdọ. Enwere ike ọ bụrụ ife ngị nwa ji aka gị mete n'ụwa nke ị nọ na ya, mmụọ wee manye gị ụdọ. Onye ọbụla mmụọ manyere ụdọ, ọ bụrụ na ije tinye aka gị ebe ahụ inye enyemaka na-ajụchaghị ajụcha, enwere ike itinye aka ebe ahụ ka inyere onye ahụ aka. Mmụọ ahụ manyere onye ahụ ụdọ esokwuo wee manye gị ụdọ. Maka gịnị? Ị maghị ife onye ahụ metalụ mmụọ ji wee manye ya ụdọ. Onye kpatara tupu itinye aka na ị na-azọ mmadụ
maọbụ na ị na-enyelu mmadụ aka ka inyocha enyocha. Ụdị ife a na-ebute na ị ga-anụ na mmadụ lụchalụ mmadụ ọlụ, onye ahụ lụ ọlụ mmadụ ọlụ na-baa ụla ọma ntetezi ụla ọ bụla onye nwụrụ anwụ, a na-akọ n'ọkwa maka na ọ lụchala onye dị etu ọlụ nabazie ụla na oteteghọ. Ife ọzọ na-ebutekwa na inyelu na inyechalụ mmadụ aka bido nwebe nsogbu n'ime onwe gị bụ obi ọjọọ onye ahụ inyere aka. Ọtụtụ mgbe ndị na-abịa n'akụkụ gị maka enyemaka ejighị obi ọcha abịa. Ife ha na-abịa bụ ka ị na-enyelu ha aka ahụ, ka ha nọ ebe ahụ ị na-enyelu ha aka na-enwe obi mgbawa, na-enwe obi ọjọọ. Kedu ka ọ ga-esi bụrụ ngị nwa ga-anọ n'ọnọdụ inye elu ha aka? Kedu ka ọ ga-esi bụrụ na be ngị nwa ka enyemaka ga-esi apụta? Ị ga-anọ n'ebe ahụ ị na-enye elu ha aka, ha na-eche n'obi ha ife ọjọọ ha ga-eme gị, ikekwa ọ bụrụ ka e wee wetuo gị n'ọnọdụ ahụ ị nọ maọbụ ka ewepụ ndụ gị. Ọzọ dịka nwanne ya, anyị agụsigo ụzọ ife ịtọ. Nke mbụ anyị kwuru ndị bịara ịta afụfụ ụwa ife ha metara na mgbe ụwa gara aga. Nke ịbụ anyị si ndị mmụọ manyere ụdọ. Nke ịtọ anyị si ndị obi ọjọọ, ajọ obi, ndị obi ụfụ, ndị obi inu. Nke ịnọ ndị uke ji. Enwelu ndị bụ na uke nọ n'ime ndụ ha bụ ajọ uke. Nya uke bụ na gị na ha likọọ nri maọbụ gị na ha kwekọrọ ekene maọbụ kwekọọ n'aka maọbụ bikọọ ọma, ngwa ngwa uke na-eso ha esobe gị. Maka na ọtụtụ mgbe anyị anaghị ama na uke na-efe efe. O nwere uke ga-abụ osolu mmadụ otu a, gị na onye ahụ mekọọ ife maọbụ kwekọọ ekene maọbụ ife dị iche iche, uke ahụ eme gịnị? Esobe gị. Ọ kachasị ọ bụrụ na ngị nwa na onwe gị na gị na mmụọ gị na ya so adịghọ na mma maọbụ adịghọ n'udo. Nke ise bụ ndị agbara ụchụ. O nwere ụdị ajọ ụchụ ọ ga-abụ agba mmadụ. O nwere ụdị ajọ ụchụ ọ ga-abụ agba mmadụ, gị na onye ahụ mekọọ ife, gị na onye ahụ mekọọ ife na ụdị dị iche iche, ya bụ ụchụ ga-esokwu wee mee gịnị? Wee gbochiwelu gị ụzọ. Tupu ị na-enye elu mmadụ aka, kaba ahụ ka ị nyochaa ọfụma, maka na ụwa anyị nọ n'ime ya dị omimi. Ka njedebe ebe a, ọ ka nwekwalụ ife ndị ọzọ na-ebutekwu ya, mana ọsọ na ka anyị ga-ekwudebe n'ụbọchị taa. Ada ndị gboo bụ afọ. Ma ọ bụrụ na nke a bụ izi na-esonyere anyị si gị nnọọ. Ọ bụrụ na-esonyebụrụ anyị bụ na mbụ, anyị si gị dee emedaalụ. Echefukwana ife anyị na-eme n'ọgbakọ abụ ịkwalite ọnọdụ Igbo, asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'aka Ifunanya, ma zonyere m okwu na ngalaba okwu, nke kacha nke zonye okwu na ngalaba okwu ma tụsaalụ m ozi, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru na Igbo eji eziza ozi ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya ụlọ. Ọzọ dịka nwanne ị ga-eji wee tụsa ozi a bụ ka ị wee zọpụta mkpụrụ obi, maka na ka ị na-atụsi ya ka onye ọzọ na-afụ ya, gee nya ọ baalụ ya uru wee zọpụta onwe ya. Ka emesịanụ.